anyị na-ekene unu. Tata wo ụbọchị anyị ji chọkwa ije chi echichi ọzọ. Echichi anyị na-akwado ije chi tata. Echichi a na-akpọ Ozomkpu Enugwu-Ukwu na Umunri. Ozomkpu ike Enugwu-Ukwu na Umunri. Ọ na-aga ekwuo maka Ozomkpu. Ụfọdụ na-aghọtara ya. Onwebe dị iche Ozomkpu na Ozo. Nyewekwanụ history a o tela aka mana ọ dị mkpa ka akọwa ọfụma. Ihe o ji mkpa ka akọwa ọfụma bụrụ onye aghọtara aghọta ọghọtafịa aghọtafịa. Ịbịa na Enugwu-Ukwu nwere ọnụkụ 18 ya 18 villages. Bịakwazie nwee ihe a na-akpọ kwọta. Enugwu-Ukwu nwere 4 quarters and that quarters bụ Ifite na Akaezi 2 first, then each of the quarters bịakwazie ka eyi ịbụọ each of the halves Ifite na Akaezi. Akaezi dị divided into Uruokwe na Avomime. Urunnebo na Ọjị. Ya Uruokwe na Avomime bụ 1, Urunnebo na Ọjị bụ 2. Ịbịa na Ifite enwe Ifite enu na Ifite ana. Otu aka Enugwu-Ukwu si wee dị. And kwọta ọbụla nwere ihe dị peculiar to them ha na-eme bụ sọsọ ha nwa na-eme ya. Villages niile dị n'Enugwu-Ukwu nwere ihe dị iche bụ sọsọ ha nwa na-eme ya. Ịbịa n'ihe dịka nze kịta, nze ihe a na-eme n'ọnụkụ dị iche iche. Ịbịa n'Enugwu-Ukwu village ọbụla nwere ka ha si eme nze ha. Ọ bụla ihe dịbe ha. Ndị Awọvụ nwe ka anyị si eme nze anyị. Ndị Osili nwe ka ha si eme nke ha. Ndị Urukpeleke nwe ka ha si eme nke ha. Villages niile dị n'Ifite ana nwe ka ha si eme nke ha. Onye Awọvụ amejejegwa onye Enuagụ ka ha ga-esi wee menze na village ha. Wee bụrụ ihe dịrị ha. Na ịchọọ echichi izi a na-echi bụ echichi a na-echi na village. And echichi ha na-echi na village bụ nze na Enugwu-Ukwu. Ichicha nze ịbịa na nke a na-akpọ kwọta. Wee chi echichi a na-echi na kwọta. Echichi a na-echi na kwọta na Enugwu-Ukwu bụ ekwu ma ọ bụ ọba. Ndị Ifite enu, ndị Ifite na-eme ekwu. Okay? Ndị Ifite na-eme ekwu. Ịbịa kịta na Ifite enu bụ isi onye na-atọ. Anyị nwere ekwu. And ịbịa na ekwu ahụ dịkwa 2 categories. O nwere egwu ekwu, nwee azụ ekwu. Otu esi wee bịa n'ọzọ nwee ogwe ọzọ, nwee Ozomkpu. N'ekwu anyị na Ifite enu, anyị nwere ogwe ekwu, nwee azụ ekwu. So ihe anyị ga-eje chi nya bụ ekwu, mana a na-aba anọkọta akpọkọli ọnụ kpọọ ya ekwu. And ekwu bụ echichi a na-echi na kwọta. Uruokwe na Avomime na-echi nke a na-akpọ ọba. So ọba, that kwọta title ka ọ ga-abịa iweluchazịa iwe dị qualified ijeje ma apply si na ịchọrọ ichi Ozomkpu. Ịbịa n'Ozomkpu, ife eji differentiate ya Ozo na Ozomkpu bụ na onye na-echi Ozo ga-adị 18 years and above n'Enugwu-Ukwu. And nna gị nọdụ ndụ inwe ike chie ogwe Ozo. Okay? Ozo bụ collective name anyị na-akpọ ya. Ịbịa n'Enugwu-Ukwu anyị na-akpọ ya Ozo Enugwu-Ukwu na Umunri People's Association. Mana inwe ike nọkata ịkpọchala ya Ozo Enugwu-Ukwu na Umunri. Otu esi nwee Federal Government of Nigeria nọkata ịkpọ Nigeria, nọkata ịkpọ Federal Government, nọkata ịkpọ Federal Republic of Nigeria. Mana afọ ya n'ogologo bụ Ozo Enugwu-Ukwu na Umunri People's Association. Okay, so mana ị ga-echigodo echi kwọta onye nwa bụ nke anyị ji eme nya. Echiche echichi kwọta iwepụta si na ịchọrọ ichi echichi asa ọzọ. And Ozomkpu bụ Ozomkpu Enugwu-Ukwu na Umunri. So ị ga-ebido na nwayọ ichie nze na village gị. Ị bịa na kwọta gị chie ekwu ma ọ bụ ọba. Iwe dịzịa qualified na itozuo si na ịchọrọ ichi Ozomkpu. And Ozomkpu bụkwa onye nna ya anọrọzi echi Ozomkpu. Ihe nji wee chi Ozomkpu bụ na nna m anọrọzi. Nna gị nọdụ ndị ghara echi Ozomkpu n'iru nna gị. Mana ị nwere ike chie gị ogwe ọzọ. Nna ya bụla Ozomkpu o nwere ike chie gị ogwe ọzọ. Mgbe ọ nọchazi naba ịchọzi ije mezuo ya chie nke mkpu. Otu a ka o si wee dị n'Enugwu-Ukwu. And abịakwali o nwekwala ọzọ a na-ekwu chieftaincy n'Enugwu-Ukwu. Ya ịbụ aristocratic cabinet of his nke a na-akpọ okpu nkata. Ọ na-aba akpulie n'isi ndị mmadụ ndị Igbo ndị ọzọ na-afụ ya chema Ozomkpu a na-confuse with Ozomkpu. Ọ bụrụ ofu ihe with Ozomkpu. Ndị na-ekpu okpu nkata n'isi, nkata ukwu, nke afọ ya bụ nkata ukwu. Ndị na-ekpu nkata ukwu n'isi bụ ndị nọ na cabinet His Royal Majesty. So emeghị invite ọsọkwa gị bụrụ onye obodo ọzọ, ọsọ gị bụrụ onye Enugwu-Ukwu. A nominate gị na eme ihe dị mma n'obodo na obodo chọọ ịkwanye gị ugwu. Akpọọ gị ịbịa na obu Umunri anyị kpunye gị nkata ukwu n'isi. Ọ bụrụ ya bụ Ozomkpu, ọ bụrụ ya bụ nze, ọ bụrụ ya bụ ekwu. Nke a bụ omenala dịkwa iche dịla onwe ya. So ihe o ji dị mkpa ka a na-akọwa ya bụ na ọ na-abụ ụfọdụ ndị fuka ekpu nkata ukwu n'isi eche na Ozomkpu. Ịbịa kịta afọ Ozomkpu ifu na mgbatali n'ụkwụ, ifu na iyi peteli, ifu na iyi white, ifu na iyi aka, ide ma n'onu, ide ma n'aka. Ifuzi anaghị afọ Ozomkpu m ka a ga-ede na akụpe m. Nwekwa akwa nke a na-ekpu ekpu. Nwekwa ngwu agịrịga.
nwee okpu mmemme ihe ekpu n'isi eji ekpunye gị nwezie ego iru na-egosi ịbụ ọ dị ofu bụ nke ọzọ nke ọzọ ogwe ọzọ ịbụọ bụ Ozomkpu ibulu ogwe ọzọ abụba ugo gị ya adị ofu ibulu Ozomkpu abụba ugo gị ya adị ịbụọ and abụba ugo ihe setịpụ ka o si kwesị isi maka na ha na-enwe nwoke na nwunye ịfụ ka ha na-abụ si wee dị ịbịa setị ha na-abọcha iru ofu ebe ịma na imetere ya so ife a na-eme n'Ozomkpu siri ike o siri ike mana ọ na-adị mkpa ka akọwa aka ndị na-enene wee ghọta so that ike ekike pụta ịma na ekike nke a bụ nke ndị ekwu ma na ekike nke a bụ nke ndị nze ma na ekike nke a bụ nke ndị Ozomkpu ma na ekike nke a bụ nke ndị kabinet ọ dị mma ike Ozomkpu ike Enugwu-Ukwu na Umunri onwe ihe mmadụ ya eme asị na onwere ike ka echie nya ọzọ ihe dịkwanụ n'ichi ọzọ bụ na a na-enyocha ọfụma ọ bụrụ ịpụta isi na ịchọ ichi ọzọ a ga-echigodo gị nze first ndị obodo vileji gị necha anya ọ bụ na itolu gị ichi nze ị na-eme ihe dị mma echie gị nze abịakwa n'anya ọzọ ọ bụ na ị na-eme ihe dị mma echie gị ekwu ma echie gị ọba ị na-emekwa ihe dị mma akaba arụ erekọmendị gị ọzọ and ọ bụ na o nwee onye ma omume dị aṅa ndị ọzọ na-enwe interview ị ga-abịa jụọ gị ajụjụ gbaa gị ajụjụ ọnụ jụgasịa gị ife dị aṅa ọ bụrụ na ị succeed ya validate ị ga-eji wechi ọzọ ọ na-aga ndị mmadụ efu ihe onyonyo ndị Ozomkpu Enugwu-Ukwu ọ na-adị iche ọ dịka ọsọ n'Enugwu-Ukwu ka a na-eme Ozomkpu anụ nwere ebe ọzọ nnụnụ ga na-asị Ozomkpu a na-ekwu ọzọ Abaga na ọzọ Achala ọzọ ya mana enwenube ọsọsọ Enugwu-Ukwu na-ekwu Ozomkpu ọkwa dịsọ Enugwu-Ukwu na-echi Ozomkpu maka ihe mkpu bụ briji ichi ọzọ ụgwọ ọzọ iwe welu briji wee gafelu Tomkpu ọ ngafe ahụ onye nna ya anọrọzi ya agafelu nwezi obi wee kpọba onye nwa bụ mkpu ahụ a na-agafelu and ihe dị iche n'ọzọ Enugwu-Ukwu na afọ ọbụla ichi n'Ozomkpu mmadụ aghara ichi nwuzie n'Enugwu-Ukwu etu a kịta enwere ide ofe Enugwu-Ukwu ide ofe Enugwu-Ukwu anwụgo afọ ọbụla echi n'Ozomkpu adịgo kansụl na the community mmadụ ama echizi afọ ahụ ọzọ ọ ma ọnwa ya tolite ojejechie ide the second etu a kịta bụ Ozomkpu ike Enugwu-Ukwu na Umunri mmadụ agharazi echi Ozomkpu ike Enugwu-Ukwu na Umunri ọzọ kama o nwere ike nwa m tolitezie decide ya na ọ laikili ya ojeticha dị afọ o nwere ike zazia ike the second etu a ka o si wee dị and ọzọ Enugwu-Ukwu bụ ọzọ dị iche n'ala Igbo ndị Ọnịcha na-eme nke fa ndị Ọka na-eme villages ndị ọzọ na-eme nke ha mana anyị nwa na-akwanyere omenala anyị ugwu nne nya ka igwe anyị ji wee dị iche igwe Sarafọ bụ Nnemekpe His Royal Majesty who is the custodian of ọzọ na omenala niile a na-eme n'Enugwu-Ukwu anyị abịago reform ọzọ Enugwu-Ukwu anyị fọrọ na anyị nwere uniform anyị deli afa ịpụta kịta na ebe anyị na-eme procession ịfụ na ndị yiri akwa ọzọ ọfụma yara aba na procession line anyị na-akwanyere omenala anyị ugwu ife Enugwu-Ukwu dị anyị mma ya nwa ka ụdị m zuwe solu iji wee solu wee chi ọzọ ka ama na obodo na-aga n'iru otu a ka ọ dị Enugwu-Ukwu ọ na-aga ndị mmadụ na-afụ na ịmaga ofu ụfọdụ ha sala ikwa akụnụ si edeze ego one ka eji echi ọzọ ego eji echi ọzọ abụrụkwanụ n'ọsọsọ na ndị ọzọ Enugwu-Ukwu dị focused n'ego ego izizi eji echi ọzọ bụ ezigbo omume ị ga-abụ onye nwere integrity ị ga-abụ onye na-enyere aka n'obodo nyanwa bụ ego nke izizi first of all ị ga-ebu onye bụ of not in good standing and somebody nwelu love for the community nwee love for ihe omenala onye ọbụla chile ọzọ dị ka onye ka mma niile from nze ibido zebe ichi ekwu i continue n'eze ichizie ọzọ ikwesị ibe onye eziokwu ikwesị ibe a man of impeccable character and nyanwa bụ the number one rule ife gbasaziala ego bụ na onye ọbụla tolulu ichi ọzọ kwesịrị ịma na ichi ọzọ bụ a lot of responsibility and ụbọchị onye ọbụla tolu ichi ọzọ mgbe m tolulu ichi ọzọ ama na m etolugo ichi ọzọ ọ bụrụ ego bụ the issue mana ị ga-emeliri ife ga-ama na ọzọ a na-echikwa bụ ọzọ Enugwu-Ukwu na Umunri ọgbakwa ọzọ family ka a na-echi so ịchọọ ịkpọ Enugwu-Ukwu na Umunri gwa ha na ị na-echi ọzọ ọ ga-akọst gị something ị ga-edebe ihe and onye ọbụla tolu onye mana o tolugokwe dalụrị nne Ozomkpu ike Enugwu-Ukwu na Umunri anyị eje ka gbejere mgbe ọzọ abịakwa na-ajụ maka na ibe ya agwa anyị agwa akalike mba ife omenala anyị afụgo na ije dị n'ụkwụ mgbe ọzọ ka anyị na-ekwukwe